na-ege anyị ntị anyị alaghachila dịka anyị kwere unu nkwa anyị ga-alaghachite azụ maka nkwa ekwere nwata anya ya na-adị ya ọ bụghị na unu bụ ụmụaka kama anyị kwere unu nkwa anyị ga-emezu ya dịka anyị kwere ya anyị alaghachitela ọzọ matakwa na ọka bụkwa gịnị n'oge ọtụtụ ọmanụ site n'isi mbido telivishọn ebe ọ na-ewu ewi ọ bụrụ ma ọ bụghị n'isi mbido amaghị m ebe ọzọ ga-abụ maka onye na-amaghị ebe e bidoro anaghị ama ebe ọ ga-eme gịnị akwụsị nke ahụ wee bụrụ ya dịka unu ma ihe anyị kpụ n'ọnụ anyị na-ekwu anyị ekwutuchala jụọ gịnị na-eme ụmụ ihe ndị a ekwuo jụọkwanụ gịnị bụ dị ihe a anyị kwuo anyị kwuo kwanụ ihe ọ na-eme gị na-akpata anyị kwuo nke a bụzi ịjụ anyị nwere ike inwetali ihe anyị na-achọ site na gịnị mmegbu ọ bụrụ na asụsụ ndị iti can we achieve our aim through bullying ọ nwere ya wụ isiokwu anyị pụrụ ike inweta ihe anyị na-achọ site na gịnị mmegbu ya bụ na mmegbu a agafeela n'oke dịka anyị gwara unu ọ gaghị agwọ taa nke a bụ gịnị agba nke mbụ ya mgbe anyị ga-aba na agba nke abụọ ya njinji ga-eji a ga-amazi n'ihe gịnị mmegbu a ma ọ bara uru ya na mmadụ ibi n'ụlọ ka ọ na ọbaghị uru maka ihe ụmụgasị ihe o so na ihe so enu gasị mana ọ ya dị n'izuụka na-abịa abịa ọbaniyanụ ma na-ajụzi osodi akpata akụ ya bụ mmegbu a anyị nwere ike isi na ya nweta ihe anyị na-achọ nna ajụjụ a ịfụgọnụ o nwere ndị na-eme enu ndị gbasiri mbọ na-eme ejisi ike na-eme efu ha na-anata ha na-enweta ife ha chọkwara na ha na-enwetakwa ihe ha na-enweta kedu ka a gwerukere ndị na-achị anyị ndị gọọmenti na-achị anyị mana o nwere nke na a na-eme ihe sị na ha enweta ife ha chọrọ a na-emegbu ya na-enweta ihe ha chọrọ mana ọzọ na ị na-eche na ị na-enweta ihe ị chọrọ mana ị na-emegbu mmadụ ndị itigasị nọ na at the detriment of someone else's happiness ị na-akpagbu mmadụ ị na-emegbu mmadụ ka ị na-eme onwe gị obi aṅụrị maka ajụjụ e jụrụ m anyị enweta ihe a chọrọ site na mmegbu a na-enwetachi ihe a chọrọ site na mmegbu mana ọ dụghọ nụ mma nụnụ nke bụ eziokwu ọ dụghọ mma ekwesịghị ime ya otu ahụ onye nwe ihe dị mma ya mba mana ajụjụ ka e jụrụ m nwasakwa anaghị ajụjụ enwekwara ike na obodo nke anyị onye ji mmegbu wee nweta ife ọghọm na-adị n'ihu mana ha ga-eche nke ọghọm ahụ na-adị n'ihu ma nke dị n'ime ka onye ahụ nwetagodo ife ọ na-achọ ọ ya sị emechazi ọghọm ahụ bịara mgbe ọghọm bịara kwasị na ndị itizi nọ mgbe anyị ruru briji ahụ wee we get to that bridge amara otu anyị esi wee gafee so ịfụ ha na ajụjụ na a na-enwetachekwa ihe a chọrọ mana ọ na ọghọm na-adị ọhaneze na-ege anyị ntị nke bụ eziokwu bụ onye hụrụ mmegbu megịnị ya gbagharịa ya ọsọ ọ dụghọ mma n'ụdị ọzọ chagharị ya n'ụdị ọzọ nye ya ohere n'ụdị ọzọ nye ya efe gbawara ya ọsọ fewe mmegbu ọ dịghịkwanụ mma maka mmadụ agaghị esi na mmegbu nweta ihe ọ chọrọ ezigbo ife nke bụ eziokwu ka anyị kwuo ya otu ahụ dị hapụkwa nke ahụ ị ga-enweta nke m na-amaghị ebe o si bịa nke bụ eziokwu bụ na ị gaghị esi na mmegbu nweta ezigbo ihe na-achọ na ndụ a maka ihe ọ bụla enwetara si na mmegbu ọghọm na-akarị ihe anyị nwetara maka ọ naghị anọgide bikonu mmegbu adịghị mma dịka m na-aga ụka otu ụbọchị m apụta hụ onye na-ere mkpụrụ osisi bịa lee ka mmadụ sịrị ya nye m mkpụrụ osisi kama ọ ga-enye ya nke onye ahụ tụrụ aka o buru ọzọ wee mee gịnị nyewe onye ahụ ihe ahụ ọ bụghị gịnị mmegbu cherekwa mmadụ tụrụ mkpụrụ osisi aka ewere ọzọ nye mba na onye na-enye nke ahụ ụzọ iti ọ bụ mmegbu onye na-enye nke ahụ ọ bụghị ya mmegbu ka ọ wụnụ mmegbu abaghị uru n'ụzọ niile dị iche iche. Ọ bụrụ na anyị abịa na-agba nke ọzọ ụbọchị ọzọ anyị ebido ebe anyị kwụsịrị na nke mmegbu a kama ka anyị atụkwanụ n'ihe eji eme gịnị atọrọ ndụ dịka m kwuru okwu mgbe gara aga si onye ọbụla gara zụọ mkpụrụ osisi ya mee gịnị ya saa anya asa tupu ya erie gịnị mkpụrụ osisi ọwụ dịghị ịsa ya asa bụ isiokwu inweta ebe ndị mmadụ na-eri mkpụrụ osisi ma ụbọchị gara aga ka m ghọtakwara mmadụ gwara m onye na-ahụ ihe gbasara mkpụrụ osisi na ọ ga-ahụ gị zụrụ mkpụrụ osisi jiri nwayọọ jiri akụkọ na-ata ya na-eri ya ya bụ mkpụrụ osisi ga-enye gị ihe
karịa mgbe iji obi ọjọọ na-eri ya bụ ime nụrụ ihe ikwuru kịta aha ị na-akọ akụkọ were ata mkpụrụ osisi ahụ nọ ya aka wee nye gị ife n'ahụ wee nye gị ihe n'ahụ karịa mgbe i jiri obi na-adịghị mma obi ọkụ na-eme gịnị ata ya nke bụ eziokwu bụ ịhụrụ anụ nke o jiri kwuo anyị n'ọnụ taa ị na-ele anya n'ihu onyonyo gị hụ na akara na-agaghị ebe ahụ sorokwa anyị gaa na gịnị soshal midia anyị nke unu na-akpọ Facebook mana anyị ma na-akpọ ya ihu akwụkwọ ị ga-enweta n'isi mbido ọbụla dị nke unu na-akpọ Twitter anyị ma na-akpọ ya chọchọchọ ma ọ bụ nwa nnụnụ na-agba ama ị ga-enweta Twitter nke unu na-akpọ gịnị Instagram anyị ma na-akpọ ya ndị ọ dị mkpụmkpụ ndị ọ dị ọsịsọ ị ga-enweta gịnị isi mbido o nwerekwanụ nke ọ dị mkpa anyị nkwado gị dị anyị mkpa anyị na ga-eme gịnị azụrịa ọ dịghị onye ọzọ aka mbụ Kesili ụwa ọma Afrịka ma na-asị gị ụbọchị nta ka chi ọnụ were chi